Hello, beautiful people, lovers of good things, lovers of goodwill all over the globe. I bring greetings from a grateful heart. Good morning, good afternoon, and good evening, depending on your time zone. Thank you so dearly for always supporting this platform. I really do appreciate. In case you are hearing our voice for the first time, or you are coming across us for the first time, we still remain your one and only Progress News, giving it to you back to back. Remember, in this platform, we react to all videos, and your opinion is highly needed. So sit back, watch this video, and traditional Uwokedi. This is traditional Uwokedi. Traditional Uwokedi is a nice man. He's a nice man. You know, people say I live. Traditional Uwokedi is a consequential. Well, is it consequential? But he's a human being. He's a nice man. He's a nice guy. You know, and he has apologized, and I have accepted his apology. So the way I played the blackmail against me is the way I'm going to play his apology. So I am going to play the apology of Uwokedi because he apologized, and as you know, one moment. Because I played his video yesterday and asked him, gave him 3 days. You know, sometimes the 3 days I gave him, the 3 days I gave to Uwokedi is not because I want to do violent. Traditional Uwokedi say, I have no monopoly on violence. I don't, I want to play because I played the video where he was, lying and blackmailing me. Bikon, apology to Simon Ekpa. Simon Ekpa, Owuhogun Washali Nelly snowed. At the moment I say, I accuse you wrong. Adama I say, no Owuhogun Washali no de Nelly. Couple neighbor Ganye, see Alatana, Owuhogun Washali no do Nelly. On a native doctor, shall no do Nelly. Yes. Many people now Ghana native doctors. They get magazine here against Umu Biafra. All those people name here against Umu Biafra. And I'm what the people. The people in the Umu Biafra. More Biafra got against you. And do you know one of the no more teenager go against Umu Biafra or Bankete? I don't know. So Makamelon, Biafra man, he say. Also, so because I played the video, where he was blackmailing me. So I have to also play the video where he has come to apologize. So I'm waiting for Sampe Master. I gave him 7 days. When the thing is that 7 days is not like I'm going to do anything. No, I don't get power. I am a child. I don't mind against anybody. Bikono. Apology to Simon Ekpa. Simon Ekpa, Owuhogun Washali Nelly snowed. At the moment I say, I accuse you wrong. Adama I say, no Owuhogun Washali no de Nelly. Couple neighbor Ganye, see Alatana, Owuhogun Washali no do Nelly. On native doctor, shall no do Nelly. Yes. Many people now Ghana native doctors. They get magazine here against Umu Biafra. All those people name here against Umu Biafra. And I'm what the people. The people in the Umu Biafra. More Biafra ga against you. And do you know one of the no more than the walk against Umu Biafra or Bankete? I don't know. So Makamelono, Biafra man, he say, Chino so mena o me onowa. O this kuya yaga zirage. Sri Venus cheer. O Makamelono.
Sistus muna chimso ya gaziere gị nna be wise o maka mele ụnụ awụ native doctor sugwa anyị native doctor Nelly jere gwa na anyị native doctor ebe Nelly jere ọ bụrụ na ọmụnwa wụ dị native doctor gwara mmadụ esi gbaa ọtọ na-eji eme ihe a ị mara na enidiri ijide m nye m ndị native doctor ndị ọzọ ha taa m afụfụ because native doctor ga-asị nwaanyị ya gbaa ọtọ o see ya vidio m ihe a onye ahụ dara iwu ndị native doctors ọ dara iwu ndị omenala na ọdịnala ọwụghị omenala anyị ka ọ wụ so you have to somebody somewhere have to come and condemn it. Omenala anyị awụhụ ịbịa gbaa ọtọ see gị vidio o gosi na onye asịrị gị vidio nenere ọtọ gị o nenere ihe ma gị o kwesịghị ise gị vidio o kwesịghị ịfụ gị sef o kwesịghị ịfụ gị nnọkịta ọ ya mere anyị ji nwa ọdị anya bikos anya akpuchi one a ọsọ gị gbaa ọtọ anaghị m afụ go I see nothing ibe nna afụ ndị na-efe mmụọ anaghị m afụ na ịgba ọtọ ma ịgba ha ọtọ so native doctor ọ complicatiri ndị omenala anọ m ka dị lawyer na-edefend ndị omenala a native doctor ga-ewere n'ụdị mmadụ shia ya ihe ha wetago atagigo ya ndị omenala and ị na-anya kịta asị gị ndị omenala wee vụụ na ha ga-eje see pichọ mmadụ weta n'ụdị onye a shia ya ifugo ya na ndị omenala have to defend themselves pụtasị gị na ihe ahụhụ ụdị a ways of life. Mmadụ one ka mmiri enwele ọkara akụ shigolo n'ụdụ ha mmadụ one ka akwa ọkọ tiwere akụ shigolo n'ụdụ ha ọ dịsị native doctors ma chimorin temples ọfịa flag mmadụ one ka ọ na-ashị ya ọgba ọtọ ha ọ bụrụ data na people apụta ha defend ya dịsị ihe a ga-emecha one day ha ga-asị nọ ndị omenala share n'ụdọ mmadụ so I have to defend it kwukwe na ọwụ ha anyị nwa mere and na mụnwa na-eme investigation na aga na-ewetagasịrị m information until ya mara onye mere ihe a na that is in fake native doctor. It's a fake native doctor and enwere a lot of fake shrines na ala Igbo ndị ụka na-efiwe. I have to defend what I said. Ọwụ na Simon Ekpa fiwere the native ọwụ Simon Ekpa fiwere mana those things there. Those things there. I won't Nelly the contact of native doctor gwara ya ọtọ ya na anwụ. Enyere m Nelly native doctor ga-enye aka na ọ bụrụ na ihe ọ chọrọ ime dị serious. Nelly gbara m n'azụ kpọkọrọ those people na-achọ mmụọ native doctors. Ọ ndị ahụ nyeziri ihe ndị ahụ nyere nọmba nyeziri Nelly lead gide Nelly need gara too much native doctors. Ọ ga-apụta gwagasị ya ihe ọ gara media. Yana hapụta onye nọrọ ebe a na-eke akanigori ọwụ na ikwu ha okwu dị ekele ọnụ gị ke na dị akanigori ọpụta ọgwụ anyị na-ekwu ife o mere ma ọ na-ekwu ihe emere ọ ihe mmụọ ka anyị na-eme isi m agakwa ha abadị ya nke ọwụ na onye metekwere akpa abaala ha n'ute ọwụ na mana ga-akpa ha ga mee ihe a backfire ba ọwụ mana gị mere onwe onye nsị ya ejere na native doctor anara mba ya oge nnara ejere m na more than mmụọ 20 ọwụhụ Biafra ka m jere ya ejere nye na my own personal things ihe oke na ọrụ dịara m ọwụ na m gbara ọtọ jee na mmiri like ejere na ọta alụ eyipụrụ m akwa o nwere mmiri m jechara ya yipụ akwa ọ bụrụ na esepụtara m dị vidio ya tụọ ya dị ya ọbịa ka o disturb ihe Biafra no mụnwa jere na my own thing gadi ya gasịela onwe m picture mere onwe m ihe m mere ọwụhụ for Biafra for me. So ọwụ na ọpụta okwu enwe kịta ọ na-esi wepụta n'ụdụ m na ọ na-asị na ọnọdụ Biafra ma ọ nọ native doctor ihe awụ ihe ụmụazị ka ọ wụ na ihe awụ ịkwatu Biafra struggle. Nelly jere na native doctor ọ ma purpose o ji je na native doctor ya na native doctor mee something native doctor likie the page likie the n'ụdụ ị mara na ofu feel the promise o nyere the native doctor and the native doctor keep the secret ha kpara ihe ahụ ife ha mere na nzuzo ka ọ when they are going we don't know when they are doing we don't know ọ mgbe o sewere okwu ka apụtaziri we know.
So, my quality people, that bring us to the end of this update. Do well to like this video, share, and subscribe if you haven't. Subscription is free. Please smash on that red subscribe button that says subscribe and turn on the bell icon for more latest updates. See you when I see you. From me to you, from here, I said bye.